Alô? Mwacha mere ike. Anya bi n'ibe na-eme bụ ka ọ dị mma. Ọdịnala ka anyị na-eme. Ọdịnala na-ebu eke. Ọdịnala bụ ibe dịbe mmadụ gboo. Omenala bụ omume ka ị na-eme. O nwere ibe mgbala ọla na eze. Sịba na onye ọbụla na-eme omenala kweta omenala Igbo ya naanị. Na mụ na onye abụ ya dị na mma. Maka na mụ laikiri omenala. Maka na nna m mere ọ bụla anyị eme ya ọ bụla ihe arụ. Anyị na-achọzi ka anyị were omenala kpụsa n'ahụ wee mebe ihe ụka, mana ụka bịara abịa. Mana ebe ụka bịara, ụka emena ka ọ chụpụ omenala, na ụka ya adị, omenala adị, maka na agaghị asị ụka na-agbakwazie ebe ọ bụ na ọbịago abịa na ọbịago, maka na nwaanyị ọbụla anọtara n'ụlọ ka ọ wee mụta nwa ọsọ ya na ba ọ nwunye onye nwe afọ ya ka ọ bụ, maka na anụ egburu mmụọ egburu anụ nya nwe isi anụ, so o nwere ihe anyị ji wee bịa onye nwa bụ jik ịma na ka mgbazi ndị Igbo ka mpịawazi akụ Igbo nsogbu ewezuga akwa omenala ya na ụfọdụ ji maka m wee chi aka n'omenala ma na ya pawa dị omenala ndị nkwụbadị n'omenala riri nne ndị na-efu efu nkụziri ụzọ tata fa na-eme ọfụma n'omenala riri nne ụfọdụ na-ata ahụhụ ma na-akwado ọmụmụ na-enye nsogbu ụfọdụ amụtala nwa fan ngidego ọgwụ fan nkọta wee ka ọsụziere fa kansa n'ime afọ eche na ife ọgwụ ọ bụrụ na o nwere ife dịbefa na-enye nsogbu. Ụfọdụ bụ ndị tiri nwa mmadụ ife mgbe a dị na mmụ alọ na-aghọta. Ụfọdụ bụ ndị mebiri ife mmadụ abụọ ọnụ si ya na ọ ya amụta nwa ebe ọ bụ na iti nwa m ụdị ife a na abụghị ya amụta nwa nke ụmụ ife niile a na-enye nsogbu. Idemisowa na nso ala gbagbuo ọnwụ ike gbukwa ahụ nke na o nwere ihe ọgwụ ma moto gbukwa ahụ o nwekwara ihe ọgwụ o nwere ụdị uwe na ụdị spirit mmadụ ya nọ na ya anyanwụ na-eti okwu ya ọ ya eme kama ọ gbuo oge na bụ na mmadụ kwuo okwu ọkpọ oyi sikwa ya na okodo ebe akwa ya rịa ihe ahụ ma ọ bụ kwụ iwerukwa ọnụ nke ọ na-agọkwa onwe ya agọkwa ọ bụ na okpere ya akwa ya si so na ibe niile nwa ụfọdụ ife bụ ife omenala kọsụ ụfa ụfọdụ ụkwụ dụba aka adụba ibebasị na ifefa na-eme a na-agara aga mana ofe ahịa na Emeka na-azụ ka shibọị na-azụ mana Emeka na-akawụ na-azụ shibọị ada azụ Emeka nwee ife onwere na shọp kọstọma bịa o jekwa na nke shibọị jeje weta ife lebe why na customer have I abịazi na nke shibọị o nwere ibe kọsụ ya ụfọdụ ụbọchị ka agbalịrị ụfọdụ fụ nwaanyị n'ilo kpọrọ nwaanyị naba n'ụlọ n'ụdị na-esie nwaanyị mejọ nwaanyị onwere ndị ka ụmụ nwaanyị eji ije nwaanyị ahụ asị ebe ọ bụ n'ime na iwe maọbụ na ịkpasu mgbe iwe nwaanyị bụ natara ụna mma iche na ọka eje ka abịa onye ike goro ọjị debe na mmiri ma were ọjị jebe ebe dibịa si dibịa na ife onye mere na ọ dịrọ mma na amebara onye a iche na o nwere ife ọgwụ ọ bụkwa ife ọgwụ onye ike bụrụ nwaanyị gbadịbụ otu afọ onye nọkata ejuo ese mara ife na-eme na ndụ mmanya bata arụme nwoke nwanka ya ojeela bụ mara ife na ya ma na obutego oge HIV ụfọdụ tata a na-ejelọzila ịnọgị kwesịrị ịnọkọta ime 6 months ijela mmalụ ka sistem bọdị oge onwe ebe na-afụsị ofu ije estem so ka ọ dụkwa onwe etu ife si wee dụ mana odowe anya niile na-agba mbọ asị nwoke mana gari ofu na-egwu ego ada abịala ọma aka gbakọdo aka mana ibe bụ akara aka nwanne ibe mgbe ị na-eme na akara ụwa ekwuru otu ụlọ edibe nne na ọnụ ofu ka ọ bụla abịara m nkụzi
Mana ife dị ọkụ si ife a ya were awọ. Ala ikiri m omenala. Onye ọbụla na-eme omenala na-emesi ike mụ na ya na-adịra mma. So ha bịara m ụbọchị ma masị jik na mụ nwere lọvụ ebe ọ nọ because of ọ na-promote omenala na ya biko na onwe ibe njọ ka m merie ife njọ asa na onwe ibe njọ ka m merie ka m wee sọpọtụ kwa ka obi wee sie ike ka ọ lapụ egbukwa ọnụ kata ọ naba azụ maka let's go bụ ije mmadụ ncha mana ị na-anya onwe ndị na-azụ na anyanwa na-eti nwa effort ịgụsịa mụ ihe agụ jik na ndị na-epromote omenala ka anyanwa na-eje tinye uju ụkwụ ya tinye okwu ọnụ ya gbaa mbọ ma bụ na omenala anara onwere ebe a na-eje enye jik a na-ejere wee sị ụfọdụ ka m nọ na kọmentị ka wee sị n'ihi si n'ihi na-ejeru mmadụ ka ọ dịrị ya mma bụ nwa ọdịgo olu na mma ji ogbe akụtanye na kọmentị wee dịtịrị wee m iwe mana anyanwụ mmadụ were iwe maka na mgbe ojigbo m iwe bụ na akụkụ m ụdị ọnụ a bụ mgbe m na-eme dibịa a sị onye na-asị ka ọ gwara mmadụ ọgwụ ka o bute ike ego ole ka mgbe ma na ụmụ ụwa na-ala ka ife afọ n'anya ya mere ji were rube ife ife na-akụzi anya na-atụ ego ahụ bụ na ịrụgokwa ụlọ mana esi na kamera fụsịa ụmụ ife adọsọrọ n'ụlọ ahụ esi adọrọ n'ụlọ ahụ skọtin adọrọ n'ụlọ ahụ ụmụ gachi ebe awa ya sịrị ọnwa ya senda ndere ya bụ paịpụ nwa na-adọtụ mmiri adọrọ na geeti ama na itigo geeti ọkụ mana ụmụ ibe na-abịa wee sị ka m nweta ego sitepụta ife niile a n'akwụkwọ na m eweta ego ma abụ na-etisi ife niile ahụ ego onye ọbụla ọsọ ya bụrụ na ọta ala ka ime ife ị na-eme onye na-akwụkwọ ahụ ka mfụ nwoke unu na-anya na ife niile o dere n'akwụkwọ Eze dibia number 1. Nke nwa bụ Titties for the house. Just for the house. AC ifo ya ibe nwa nkwu 2 tons. Ọ dị nwa adịkwabe m ka ọ na-enye ọda. So ọ lụtagokwa ụlọ mana o nwere ife adụrọ mana ịma na nwoke lụgide ụlọ nwee ife fọrọnụ a garị ofu bụ ego ka o jiri. Yes. Maka ọkụ na agarị ofu ndụ naghị arụchakọrọ ife niile ka a nọrị agba Disemba. That's all. Mụa na-agba mbọ onye ndị nnata Disemba nata ka afọ na be owu niile ego mere na aka ya nwoke mara mma sọpọtụ mana ekwesịrị inye mmadụ ego a ka ọ bịa dochie ọnọ ibe enyere uwe ego a ka enye maka akpọwadụ na ego eri ike ya kịta ga emere ife ọzọ mana ife nchọ ego ahụ bụ na igosie ife niile a post ya ndị ọzọ vidio ya ka m fụ ya online a na-alụkwa ya ibidokwa ya ka m fụ ọ bụkwa ha na imere mụ na wee semokwu ịma mụ na ọkasị pụ ọfụ a n'ọfụ ka anyị mana ọ bụrụ na imere ya mụ na ya esemokwu ọfụma mụ abụtụ maka ụfọdụ ka anyị na-ego ka mba jeje zụba ahịa ihe ọlụfa na bọnkịrị abụ na ka ịma na bọnkụ ebe a na-agba chari na mmiri mmiri so ekwusi na mana asị ụgbakọ ebe niile ego ole ka ọ dị ụka 1.5 achọrọ m ka agbakọba mana ịma na enwe ike agbakọba ebe taa ego ana mmenye 1.5 million Obele Chukwu ọbara tụrụ eze dibia otogo nwoke mmụọ ọdọ na-esi mmụọ eze dibia odogwu Messiah eze dibia odogwu Messiah ọdọ na-esi Messiah daalụ nwanne Emeka nwoke Messiah nke m daalụ nwanne Messiah nke m Messiah the Billion Van the Billion Van ife ọbụla ego na ọgwụ asọrọ n'ụwa atọ
Atọ. Ego na ọgwụ nye ya solve problem. Onye arụ adịrọ bụ ego. Na mmadụ akpa moto bụ ego. Na mmadụ eje Hong Kong obodo oyibo bụ ego. Ibe ọ na ego na ọgwụ asọlvụrụ. Ọ dịghị exist. Yes yo. Ị na-aghọta ma ga-egbu na mmadụ. Ma ga-ezu n'ori. Akwa obodo kwu. Sọọsọ ibe na mbụ. Mesaya. Enwere obi mmadụ. Mesaya ụmụ Igbo. Akata aka mmụọ. Mesaya nke m. Nwoke. Mesaya. Akata aka eze dibịa. Okwu ma lụkwa na jik na-etinye n'ụkwụ esi n'isi na-etinye. Ọbara tụle. Mesaya. Maka na ụfọdụ na-efiru n'ife ọ na-eme based on no na-eje eme ndị dibịa interview na-ewe m iwu. Ọ na-ewe m iwu achọ ka anyị shie nne. Ọ bụ na anyị shie nne problem na ya adịrọ menu. Ụfọdụ kịta nwee ego mana ogwu ife na-akpọta fabụ dibịa ya enyefe mkpọrọgwụ ọ dị mma. Mana onye ahụ ike bịabe m ndị mmadụ akarịa onye nwenwu ndidi ọnara. So mmara ka ndị dibịa pụta ikwu amara ibe ezie ka ịdị ọ bụ na onwe mitin ndị dibịa ya anọkọ ọnụ ndị nwa ife a na-arụ na ọ bụkwa ndị ala ada ndị afọ n'anya ya bụ emesie majik abịazie ka arụ ọrụ nwere ife inwe nụọ ndị nwere ife anọkọ ikwu amara ibe ezie na ọgwụtọ ise eze dibịa ọbara tụle oke ọgọ ndị aba the celebrity ọgọ mwe number 1 ọgọ mwe nwoke ya afọ na mụ nụrụ n'igwe na obere aja ntụtụ moto mana uke na ọkụ ya bụ fes moto ị na-anya n'ihe ndị ewe bụ shọpịntị ọ na-enwere aṅụrị ma ọ bụrụ dị moto ọ na-enwe aṅụrị bụ aṅụrị ji ka ada anya ọfụma nụ nwaanyị ibatara n'ime udo na ikwesị ịbata n'ime wetie ego a onye ọbụla nke a wee sigba akpa wee pụrụ ego ka nwoke ebugo na ọgọ nwoke bụ o nwere obi sarasara mee ya ọfụma ọ gwara ya nọ behind you ọ bụrụ ya achọghị okwu onye chọrọ okwu chọrọ mmụ dibịa niile okwu n'ọnụ ịma na ọ bụrụ niile na-eti mkpu na Facebook nwere ife mana ọyịzi ahụ ka eji amaka nsị na-abịa na nwaanyị na-anyị nwoke nnukwu ebe maka ijiri ihe na-ebe nso na-ebekwa ibe ahụ o ji anya o werezie nwaanyị wee na-eri ya ọrụ maka na ijiji mba ewu na ya bụ ife ọ na-atọ gbaa ahụ o nwere ike na ebe na-ayọ nke wee na-eri izi gbuo ọchọ na nwaanyị alalụ di ya na nwaanyị alalụ nwa ya lụrụ ka ụkwụ ọgụ elu onye lara nwa ya ọjọọ bie ojebe polisi elu polisi na bifọ ede petishọn n'ahịa alata ya eje ka ekwuo ọla agbakwa nwa ya okwuchọ bịa gbazie ka jee kọtụ onye lọya wee gwa ya na igbo eji wee stand down 90 before million naira isi elu cheki ya azụ onwe onye gbakarị ọsọ enyemaka ọsọ anya ya bụ isi ikpe alamala na onye mụta mmadụ amụta anya n'ụwa ma ala ịla mmadụ lalụ ka a na-agwagide mmụọ ada akwa ụfọdụ ya ahụfanụ kataba etie alọ ụfọdụ ya ahụfanụ kataba etie ekumeku bụ mmọnwụ alọ bụ mmọnwụ nwacha bụ mmọnwụ aya kata bụ mmọnwụ etuzina ya ka ọ bụrụ gaa na-eme etunye niile ekwu okwu o nwere ihe ọ na-arụ ele ahụ m ji ekwu ka o ji arụ ọrụ
Sure. Adoro no mma. Ise. Okay. Messiah. The place of Obadiah. Messiah. Unted.